Ihe a bụ akwa mmiri arụwara kamgbe Adam na Eve mechara njọ. Ọ ya ka anyị na-egosi unu ihe a. Ịghọtago? Anaghị arụpụ ya arụpụ na ihe mmiri na-eme ebe a. Ị na-anya efu ka mmiri si ebutu ahịhịa. Mmiri na-ebutu ahịhịa. Ifo na mmiri kọvasị briji a nke na mmadụ anya ha aganwe. Ihe a bụ ụzọ gara Nkelefi. Ụzọ gara Nkelefi nke nọ na Nkanu. Ifugo ya. Nkelefi-Nara. Ị na-anya ifu na ụzọ a na briji a fọziri obere ka ọ daa. Ifugo ya. Briji a fọziri obere ka ọ daa. Na ihe mmiri mere n'ụzọ a. N'ala Igbo ka ife a na-eme n'Enugu steeti. Ifugo ihe mmiri mere n'ụzọ a. Ifugo ka ndị mmadụ si aga ebe a na nsogbu dị na briji a na-adazi ada. Ị na-anya ifu ka o si ama jijiji ma moto na-aga na ya. Ifugo ya. Nsogbu ihe a na-eme n'ala Igbo na akwa mmiri na Nara. Unu na-anya efu ya. Ifugo ya. Na nsogbu dị ebe a. Ihe a na-ama jijiji. Ndị be anyị unu afụgo ihe na-eme ebe a. Ihe mmiri mere ebe a. Ifugo ya. Ọ ka anyị si efu ya. Ụlọ ọrụ Bijek Movies International na-egosighị ya. Ị na-anya efu igwe akpara akpa. Igwe a dịka anyị si afụ ya. Ọ dị ka ihe nọgoro ọgụ afọ na ụma agbara briji a mana onweghị ife a na-eme ebe a. Onweghị ihe anyị fụrụ a na-arụ ebe a. Onweghị ụgbọala ma ọ bụ igwe na-arụ ọrụ anyị fụrụ ebe a. Ihe a ka anyị na-afụ. Mana e nwere ike ọ bụrụ na anaghị egosigo na arụsigo ihe ndị a. O wee bụrụ ya. Ị na-anya efu nwa mmiri dị ebe a. Ifugo ya. Ifugo ya na ihe a na-ada ada. Ifugo ya. O si ama jijiji. Akwa mmiri a, briji a na-adazi ada. Moto na-aga ọ na-ama jijiji. Ihe a na-eche bụ ụbọchị o gbuchasịara mmadụ.